Afọ ọhụrụ ọma ndị enyi m. Happy New Year, my friends. Ana m ekele unu maka nkwado unu n'afọ gara aga. I thank you for your support last year. Ihe a bụ afọ ọhụrụ. This is a new year. Ihe a bụ afọ ọhụrụ. This is a new year. Anyị nọ n'afọ 2026. We are in the year 2026. Obi dị m ụtọ nke ukwuu. I'm very excited. Afọ a ga-amara anyị mma. This will be a good year for us. Please like, subscribe, and share this video. Thank you for watching and see you on my next video. Bye.